afuna ya nazu Obera bonya bemune no ye Ona bambu afuna ya nazu Onye kesu nemo nenuwa Onye kesu nemo kanjonu Obu mu kesu nemo Obu chuku dumu magano Onye kesu nemo Obu zemu kusamu bawa Onye kesu nemo Onye kesu nemo Onye kesu nemo kanjonu Wane mo onye gabalu megumo Obu mu na chimu gabanya megumo Onye kesunne kanjonu Asimu onye kesunne mo Onye biara be mu ona bamtumba funa nazo Obera bonya akabuna ya Onye kesunne mo kanjo Une bere nochi no bele loko sisi Une bere nochi no bere loko sisi Wende mu umwibo onye kesunne mo Obera bonya akabuna ya no Onye kesunnem Onye kesunnem Asimu onye kesunnem kanjonu ndi Obuzimu gabasi webalgaba Wannem onye kesunnem kanjonu Yololo yodune Malami jenu Malami jenu Onye kesunnem Okunemu jejemma Okunemu jidibo Unemu jidolu jibo Nyakamuna kolo Onye kesunnem Ego gane njagano Akwa chuku nyaramia Ego gane njagano Akwa chuku nyaramia Onye kesunnem Onye kabwe ego gane Abo mu kesunnem Abo mu kabwe ego Onye kesunnem Ego njidolu jibo Akwa nyakamu jaga Ebere be mmadu Yo dezuligo Aina Ego njidolu jibo Ego njidolu sada fore Kati ego South Africa, Kanteli, Warosin, a man or a sim. Abomukasuna Makusia, Abonabumukasuna Mokakusia, one more Buzona Gasazuna Kusia. Ejelemo South, Kantelu, Bonabona, which are quanti, and no one in none of Bulakan. Oburokoya Suloko Sadio, Wanamo, Anabula, Madina Kusia. Anagabu Jonia Futalola, Jonia Mafuta Parola, Nakamona. Even Abanibo, when you get a mumba for Nayana, one mona and mumba for Nayana, one mother Ebemuti Nabunamu. Angele Satu, Takumi Posisi, Nambada Loka, Uvodusuna Manetire Kuchacha, Uvodusuna Manazete. Ojeweli kopute komputeno Onye rafi wene na chiye kulu nenu wan Wande mubasi boke menu Ogarabonya gamunenu ya Ogarabonya gamunenu ya Ogarabonya gamunenu ya When you put your bank, I can not
n'aka gị bụzi nsị n'aka ma olu n'ikwu nne ya onye ikwu nne edube nkịta ka nna jụ nwanne m oluzie n'ikwu nne ya ọ kapasị nsị n'aka ọ bịara bụ onye bịabunenu ya onye ga-esu une onye ga-esu une m egwu nne m mgbajala ọka pụta ogene m okenye ewu ije akụkọ na-eme ka ọrụ ụnụ iwe dị n'ụgwerịta nke onye maka o ji eri ihe nke onye mara oke o ji eri iwe nnụnụ n'ọchịchị Buhari ọkọta akarịa iwe na-eme n'ọchịchị Buhari iwe na-eme n'ọchịchị Buhari iwe na-eme n'ọchịchị Buhari ka onye ịkpara aka n'ọnụ ọsị na-ebugharịa ịba nwoke aka n'ọnụ ọsị na-ebugharịa ịba nwaanyị aka n'ọnụ ọsị na-ebugharịa ma ndụ na-ele okpeye ọsị na dọla garala ọnụ iwe na-eme ka njọ ụwọdụ ahụ nụrụ dọla ma ndụ na-atụ ahịa dọla galaziri ọnụ ma ndụ na-ele egusi dọla galaziri ọnụ ije ka igote akwa mana dọla galazi ọnụ ije ka ịzụta akwa mana dọla gala ọnụ ọ bịara bụ onye bịabunenu ya anyị ga dị ndụ onye isi ala chicha nọ olituo anyị anọkwala ebe anyị nọ ọchịchị Buhari nwanne m ọ gara egwu anyị ma ncha ọ gara egwu anyị ma ncha otogokwu ụtụtụ na-atụ iwe nji si n'otogo ụtụtụ na-atụ mana otogo okwe ndị Igbo ji gbawa mbọ otogo anyị ji gbawa mbọ n'elu ụwa iluo na Alaba International ọkwa ndị Igbo be anyị fajuru n'ebe ahụ iluo na trade fair ọkwa ndị Igbo be anyị jụrụ ya iluo na Idumota dị na Lagos steeti ndị Igbo be anyị ọ bụ ozi main market ka Ọnịcha ọkwa ndị Igbo jụrụ ya ọkwa ndị Igbo be anyị na-eje eje na-abata abata ọ bịara bụ onye bika bịabụrụ ya ndụ na-achị ọchịchị ba na-eme anyị ka o wute anyị eji elu jala ndị gbagburu ụbọchị nche ụmụazị Igbo be anyị na-afụ afụ n'enne ụwa anyị na-eje olu ji anyị jesi anyị abata ọ bịara bụ onye bịabụrụ ya onye ga-ezu une onye ga-ezu une onye bodogwu na-ekwu odogwu njide ebube n'ụwa ọ bịara be nke biko ya bịagbune gị ọ na-aba mbụba afọ na n'azụ Chief Ọzọ Rafael Uchenna Igwe odogwu amasị niile ọ natara dike mma one of amasị Ọzọ Esesu Agbala nke izizi na amasị o ji mmiri eme ọkọ na amasị niile o ji mmiri eme ọkọ ọ na-aba mbụba afọ na ya n'azụ odogwu amasị niile oju na-eme ọkọ Chairman Managing Director Gold Decision Guest House Chedi n'ebe Ọzọ yoli ome ọkọ oju na-eme ọkọ oji moto eme ọkọ oji efi eme ọkọ Ọzọ Esesu Agbala ka amasị niile iji mmiri n'ebe ogbe na ọmasịrị na ọ ga-adịlị gị mma nkwu dị na mba na-eghele mba n'ihe n'ụmụ eche na ọ ga-adịlị gị mma ọ natara dịka mma mmiri mali mbụ mee na-asa ya arụ oyi mụ bebe too
so agbara ga dele gị mma o si ka nke na-ezo ya ezo ya oje mọnụ dalụ odogwu n'ugbo ọba nwanne m chief nọ mgbe melu oyi m ndọrọ malụ ugwu ọba ka isi jee ụmụ alụ n'ugwu ọba ka monde si wee jenu odogwu nwe njem ọnụ ịnọ mgbe omelu ịnọ mgbe omelu nwanne m ịnọ mgbe omelu n'ịga ọkwa na timbashi dị ọka ka ịnọ mgbe omelu na-achụ ego ịnọ mgbe omelu na-achụ ego n'enu ụwa chi ya wee gọzie ịnọ mgbe omelu abịa osisi ka ịnọ mgbe omelu ji eliwe ịnọ mgbe omelu ugwu ọba ọ bụ adaka kacha ya ji ọbụla ọzọ odogwu mgbe na-ekene nwanne m Innocent Chukwu ụba nwanne m udobọnchị nwanne m ọbala tụle n'ebe ọbala abụọ ọbala tụle n'ebe ọbala abụọ ọbala tụle dibịa udobọnchị nwanne m sekantị nwanne bịalụ onye nne ya na-ebi isi anụ n'enu ụwa ebe enyi agba anụ sikantị n'ihe bụrụ onye abụ anụ isi anụ ka ike ekwu ụda ezugo sikantị nwanne dalụ ọ na-akwa mgbụgbọ afọ na ya n'azụ sikantị onye bịara gị na ọ ga-adị ya ya mma ọ na-awa be gị ọ ga-eji iwe ọma ya na ngozi nke Chukwu ifite ọka ka isi eje dalụ nke ndịrị m okoye ọkala bụ nwanne m eze debe ibite ọka odogwu ọnatalụ dịka mma eze debe ọnatalụ dịka odogwu onye nne ya na-ebisi anụ ga-ebisi anụ eze debe nwanne m na-ega adịlele a sị m onye bịarube gị ọnaba mkpụmkpụ afọ na ya ọ nababeghị nwanne ka o jide ngozi Chukwu ọbala tụle na-ebu ọbala anyị sị na ọ ga-adịle gị mma Vicente nwanwu nwanne m onye iwe ite ọka abacha nwoke aja ọ bụ na iwe olulu akwụsịwo akpa building contractor ka ijele iwe egbochie daalụ Ikechukwu nweke togo nwanne m aka na bọọlụ m okene Swika onye bụchi nwe obu n'ọka enyi nwa bọsis honorable ka ọ bụ forever onye bụchi nwe obu nwanne m enyi nwa n'ọka ọ ga-adịle gị mma ọsọlụ ụba n'ọka ijiji a na-esolu mma na nsị ga-adịbu ya enyi nwa nwanne m one ga-adị ya a sị m onye bịara be gị mkpụkpụ afụ na ya n'azụ enyi nwa ọ nawa na mkpụkpụ afụ na ya n'azụ onye nawa be gị ọ ga-ejiji awele amụfamachara chama ọka youth authentic mgbe bụrụ egwu m nwa wee nata ibite ọka be nna m ka nchọba ezigbo nwanne m ka nchọba ma senior brother Prince Chukwu dozie nwe anya ọzọ na ya yọ nwanne m ebube ibite ọka ọzọ na ya yọ dalụ ọzọ na ya yọ n'ọka ọzọ nwa m ọzọ na ya yọ ebube ibite ọka nwanne m ebube ibite ọka dalụ ọzọ na ya yọ odogwu bụchila ezi na ọ ga-adịle gị mma onye jibe ya matụ ka ibite ọka bụ anyị ebube ibite ọka ọzọ na ya yọ dagobelọ na penụlaligomo ọzọ na ya yọ dalụ Prince Chukwu dozie nwe anya ọzọ na ya yọ agency limited ebube ifite foundation limited ebube ifite ebube Chukwu dukwere gị aka ife ndị ilo na-emepụkwara na nkịtị ị ga-eru ebe gị na chi gị kwuru ọzọ na ya yọ daalụ ka mgbawa ezigbo oyi m injinia nwele ọ ga-adịle gị mma gbachi na-emeli iwe odogwu n'ụmụ okpu na ọka ya
na-alụ moto dị mma mele na-alụ moto dị mma n'Ọka ọlụsiala gị moto dịka egolo ya ọfụ injinia nwele jide gị iji n'Ọka nwanne n'Ọka dịrị gị mma onye ga-esu nne m ụmụnne m onye ga-esu nne m ibe abụrụ na ike nne ewu abịa na nke nwere ọbụla alụ unu makwala amalụ n'ụtụtụ dị bụ ọkụ obuka abụla ụnyaahụ agụbeju akpa machie ya ọnụ wee na-ekerekwe eji ike ọnụ zuru ike jaiki panebita ọkwa bọchị amụrụ ewu ka o ji jere ije na-ekerekwe Ochukwu Nwankwọ Achebe ka amasị aka na-akpọ ogene anyị ga-adị ndụ n'elu ụwa ka ngwa unu ka igbu oke anya osi ka aghala ibu ka ọ bụ n'aka aghala isi ọcha jikọ ede olu mgbe a ga-eri ibe ewere ọgwụ dere n'ụtọ anyị ga-abụ mma egwu na-eli ịnyaba ife wedịla anyị mma anyị agwedo ndụ ogologo iji ụwa nwanne m ọ ga-adịla anyị na mma onye ga-esu nne m onye ga-agba egwu m Ndụbụisi Okonkwo Sumiti nwanne m ikwe elumelume na ndị abịakene onye ibite ọka ya ga-adịlị gị mma Sumiti nwanne daalụ Chukwu ka nwekwu n'iwe ka nkenelu nwanne m Moni na Japan Chukwu ka nwekwu n'iwe onye m Moni Japan nwanne ya na-eme ego mbụ izizi nna gị na-eme ego n'Ọka iwe ba Japan nna gị na-eme nyaba ego Don Rich Nigeria Limited Don Rich International Business kedị na Japan ọ ga-adịle gị mma Moni Japan onye ibite egbe ngwu n'Ọka daalụ wee na-ekene eze ọyị mụ na nkene Nnabike n'ụzụlụ ike ka na-ekene obe onye na-akwa tipa n'ọbụ anyị kiripụtụ n'ọbụ obe onye na-ekelele akwa South Africa gị ga-ebiyo obe onye na-akwa tipa anyị kiripụtụ n'ọbụ obi na South Africa obi ebinụ obi na East London kedị na South ugbo onye na-akwa tipa n'ọbụ awụdị mkpa bokoro gị nụ ya yes onye ka mụ na-akpọ ọ bụ onye ibite Ọka Chimezie Nwoye na-asị nwanne m na-ebi na Hong na-asị na South Africa eze nwa Malaysia eze nwa nke ndị ibite Ọka eze nwa Chukwumezie Nwoye na-asị na Malaysia na-asị na Qatar na-asị na South na-asị na Hong Kong eze nwa nke ibite Ọka eze nwa odogwu na-asị nwanne m eze nwa bụ mmọnwụ izọra karịsịa izọ na mmọnwụ ya eze nwa na-asị nwanne m anyị bụrụ ibe dị ka anyị ji aga ebe ụmụ ka anyị ji na-asị nwanne m ọkwa gị bụ na-asị nwanne m Omeọgụ nwanne m omelu ọra ka ibite Ọka na-asị nwanne m omelu ọra ka ibu eze nwa na Malaysia eze nwa na Hong Kong eze nwa na South na-asị odogwu ekele elu m ka kene ezi nwanne m Chukwu nwụba nnọọ mgbịlịgba Ọka bụ jika dem ọgọ nwanne m mgbịlịgba Ọka nwanne m
Chedeze okwu kwa kana mo